Yes, become the area that Kapuru Gas weekend and the nine on any way could you tell it out again? Got to check it out. They don't check it on one, you just send me an yeah, when I got to see a Brazilian from waking but I did Jesus Christ. I know what the almost a gun call, Mamma told you to call. Dog Abney Basso. Gato Coma. Never Paria. Ludode. The video Ludodia Pachai. Didn't let Biana Bianu the night you do not name with the ball, Messina Christ or anyone.
Kalobi. Ake mazimani chanjo sanye. Mwenega. Dulonje bozo. Bebe. Aina wedru. Alo. Online woke. Wena bata. Aina se. Tawuda kuna Kalobi. Makano chukwu kwazi. Ekene afa ke Chineke nna. Makana ọsọ na ịga maka mọrị ma mọrị njọ. Anyị gara ekele Chukwu. Otu o siri dị. Makana o nwere na-eke. Ewere asị onye ọbụla Kalobi. Nwere asị ka nwunye IG na ụmụ IG Kalobi. Bundo tuwa ya bakwazi wani bakwazi manana suni wabuna Kalobi sent from the Savior above, shower us of blessing, Biko wale na haraba akija wale wote. Onye ona baje wale wote. Onye ona baje wale wote. Omwana ndo ona ide Frank moto masunje butu ozu. Lakini ndo tobo ale ya. Chaye butu wana imuke. So biko onye ona oche dunime. Oche dunime biko. Ibatana ya waloche no ye ba we na tule no ko bose ni ga no ko ra manna ho ke se we no do makana je we zo ko no mu wo ke rubere aiji makana mo ne ke talo bolo ye mo ro ho mu ko ne obuna ji mo no ku mo ne nta makana o je ba zo ni wanne na choche ko ko bose ya o ba our lift. God is also family. Woman actually, Mandoro, people, woman, Itu mau ada apa dia boleh semada. Makan kalau cini kan, kan mau cini itu. Aloi. Boleh nak? Aloi. Ini kan kalau ya mana ya apa? Apa kenapa ya pada yang macam tu lah? Itu sekali buat kan? Ama nazonya wana kega waloche ayo zenu solo otwa gesulega kuna mote motwa gesulega koya ma so bito ne peze Biko, Dia mana bisa tak? Bisa tak, baik.
I love you. I love you too much. I love you. Why you decided to leave me? Where did you go? Please, let go back. Let go back. The saints all
Because yeah, boy. As you know, come at okay, future. Then I don't want that wine. I try to find that I will not be big. Gang call. We're not getting also. Gang call my
Abanya boy, wele no wanga, obocha molani no bochi amu. Abanya boy, abanya boy, abanya boy, abanya boy. Because I got baby. Agana kunkwae Onu mere ndị ọmụmụ emebi amarịma oge ọdabụmụ oge ọdabụnụmụ amaghịmụ oge na-ajisi ike na-ekpere amarịma. Osiri ọrụ ekenekwa m ka o si abaghị mbọ ife na-aga n'anya ihe na-aga n'anya ihe na-aga n'anya ekene m emere nne bụ mmadụ ụwa anya anyị ga-ahụ ka o si aga oke ike nọ n'ọkụ ị na-aga n'anya ya ka o si eme onye ọcha ana m ekene onye ọcha bịara n'Igbo ana m ekene na-ekene ewo anyị adị na-ebe ọ wee n'ụwa ya ọ dị mkpa ọ dị egwu ikorobịa ibe m ekenekwa m ego o si abaghị demena ọrụ anyị n'anya ga-ahụ ka ya emere arrangement anụ na-aga ya n'anya a na-ekene onye ọbụla n'anya anyị ga-ahụ ụkwa ndị emerụwe ya ọrụkwa ihe kwuru ka a na-eme a na-ekene onye ọbụla ya gazie arụ na ya bute nkụ 15,000 go na na akụkpa
Ine eberiko. Ikorobịa Sarali. Ine eberiko. Ọ dị mkpa. Bon travail. Nwaanyị ọma na-ekene yo. Ọ dị mma biko ka amata kana aha gị. Ambo Mrs. Baby Ezokafo alias Arudiodo. Arudiodo. Ekene nga ezigbo nwaanyị. Biko mekene ka ịmata ihe butere unu ezinụlọ ndị be osere n'ụbọchị nke taa. Ndị nne ezinụlọ oselewo asị na ihe ejiri mara mbadị ọ daghị aka nka na ya. Nke ihe ọ. Ebido m isi dị na 1975. Ndị atọrọ ụmụ m. Ewo. Mana nso ọzọ bụ nọta na ịkwa na-esi be anyị mana kịta ahụ ana m agbazi retirement na-akwado na-emezi na our environment. Yes. So onye a nwụrụ n'ụwa ọgọ m nwoke ka so mbịakwa n'ebe a ka ngosikwa aka ọnụ. Yes. Ngosikwa m aka ọnụ. So na ekpere m n'isi ewu na afọ ọta n'ụwa ma nta ya ebe ọ na-eje. Ọ ga-eje ebe ka ụwa m. Why? Because the boy suffered. Mana Chineke ma ọ ga-anọ ebe ma bụ ụwa. Na ya kwa Chineke n'isi ụmụ ya ka Chineke ji aka ebe zụọ ụmụazị ya n'ọchukwu na nke Chukwu zụrụ kacha mma ka ha ghara ije advice nwoke advice nwaanyị nke ga-ebutere ha nsogbu ka Chineke ji aka ya bido ha ka ha kwụrụ n'ọchị anya nna ha ihe a wee ekpere m n'isi ha n'aha Jizọs. Amen. Ezigbo nna ekele gị. Biko n'ụlọ anyị ọ ga-amasị anyị ka ịtọpụnụrụ ụmụaka ọbụnagodoro nwunye ya okwu nkasi obi otu one na one iji tie ha aka n'obi. O bido na nwata ọ nọ ha n'bido bụrụ ibu ahụ bugidezie Chukwu mmụọ nsọ bụ anyị mmụọ n'izi ya alọ ana m eche na ọ ga-ejikwa obi ahụ wee nwee ike inyekọta ụmụazị di ha bụ ndị ekpere na ụmụazị ga na-ege nsọ na-ejekwa ụmụazị nwoke nwata nwere nsọ okenye nwere nsọ ụmụaka ya gwa ya nke bụ eziokwu abụghị ndị ọ ya ege ha ya nwa gwakwana ụmụaka nke bụ eziokwu abụghị ndị ọ ya enyere ha aka na na-ebi ọfụma. Ọ dị mmadụ na anyị na-ekene gị na-asị na gị je ga-agara ụnụ ka ụnụ zọbatara ọkpa na ngwuru a eziokwu na ọhịa iri uju ka ọ bụ mana ọ sị na anyị rie uju anyị rie ka ndị nwere olileanya maka na ebe nwanne anyị nwoke jewere ka mma. Anyị na-ekene ụnụ gị nne ya gazie ka anyị mata na aha kichin ga ezigbo nwaanyị. Arudiodo restaurant quality food. Ekene gị taro ezigbo nne ya gazie. Thank you so much. Thank you. Bịakwutere niile na-adọgbu onwe unu n'ọrụ na ndị bụkwara ibu dị alụ nwa onwe ga-enye unu ezumike. Di nwenu bụ onye njem ka anyị zaa na ya n'ime ụgbọ mmiri ka m si akpọku gị biko sebụrụ ụwa n'ụlọ arịrịọ ka mkpu akwa m ruo gị ntị azịza. Ọ bụrụ na ịgụwanye ajọ omume niile onye nwe anyị onye ga-adịrịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e wee tụọ gị egwu azịza. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwubere n'okwu ya mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa etu ndị nche si atụ anya ụtụtụ azịza. O Israel chere osebụrụ ụwa n'ihi n'aka ya ka ebere dị ọkpụ dị ọ bụ ya ga-agbapụta Israel na mmehie ha niile azịza. Onye nwe anyị nọnyere unu. Onye nwe anyị n'ụlọ ekpere anyị mekwara nwa odibo gị bụ Ignatius Osere Ebere onye isi n'ụwa kpọrọ nabata ya n'otu ndị nsọ gị n'ala eze gị bụsi ihe n'udo. Nna onye ntasi obi niile na nnukwu ịhụnanya gị na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi nyekwala anyị aka n'ụzọ nke ndụ anyị ka anyị were nchekwube jee zute Kristi nwa gị anyị na-ayọ nke a site na Kristi onye nwe anyị. Amen.
Thank you.